Very dark black man. Onye afọ na-ekwu okwu a na-ekwe ndị mmadụ ekwu. Onye afọ ga-abụ ọbịa n'ụdọ afọ amachila amachi tọla datagolo akpụ n'afịa ndị mmadụ mmape ọbịa ebe afọ mapee. Onye afọ ga-abụ ọma aga ọnụ na o nwere ife ime ọ dịka ebulu mmiri dazụ esikwasara mmiri ọkụ n'ike gị. Unu watch akịtị inwe ifu ka o si wee adreesị Obi Cubana. Do you understand me? No matter what, whether you like very dark man, drag him, call him name, but the truth remains that na yala emenwe ife very dark man na-eme. Ị gara ekwu nwokwu very dark man na-ekwu. You no go fit put body. Do you understand me? Now the kind of issues very dark man they put body. Afọ m ebe onye obodo a na-adrag onye obodo na-asị ya kedu ife me na ojere na main market na n'ọzọ si drag very dark man kava dị mma ya. Ime ife ọ sara na comment section o wee gwa na very dark man bụ an activist na nwa be content creator mana o jere na ya mbaba na arambas very dark man. Ihe niile afọ na-eme ogene because of gene traffic mana fanwa ma nke bụ eziokwu. Ifu kịta ka o si tebụl olu Obi Cubana afọ ya na ya na-abụ na-atọkwa okwu because ama m na very dark man dị disappointed in as much as na ya abịakwu egbuwa mana ọ dị disappointed ebe Obi Cubana nọ na level ọ na-eme operate ịbịa bụ na ọ ga-aba na Aramboy for Sheyi na papa ya. Do you understand what I'm saying? Another guy kịta na-anyụ na-agba agbọnwụ nke fa na-akpọ gịnị Badamos kozi na onye kpọkọrọ ndị otu wee je kugbuo mmadụ. Do you understand me? Since the very dark man mere video a kịta ọ nọ na nsogbu ma ndị Bayelsa sef onye ọbụla etinyebe onye go okwu afọ nọ na ife emekwara onye a dịrọ mma. Do you understand me? Na ọ bụrụ onye dịka very dark man ka ọ ga-abụ sometimes a na-ekwu ike ụdị onye a na-eme ịpụta na-echetara anyị na ọ lele gbola like if you say na anya pe ike kịta na nsị adịrọ na ya. Ị na-aghọta na ife a na very dark man, whether you like it or not, nwere influence na this country mụ na gị na-abụ. Negonu onye nke a kịta akpọkọrọ ndị otu kịta na wee je nyagbuo mmadụ kụjisi onye ahụ ma spinal cord. A na-akpọ very dark man nye nkwunedo okwu ka a bịachie dokwu very dark man si mba na ọ bụrụ eziokwu. Since o mere vidio a kịta na ọ dịka agha niile aja enu onye ọbụla na-ekpuchi anya ya echi niile ịpụtalo agwaghị nekwa ife ọma very dark man na-eme nọ na social media na-aka enyo na-achọ onye gịnị ya na-abụ ga na-adrag onye ka na-stand go for the truth no matter what. Kenekwenu m unu. Very dark black man onye afọ na-ekwu okwu na-nyere ndị mmadụ okwu. Ịghọtago onye a ga-abụ ọma aga ọnụ ma ọ bụ na o nwere ajọ ife ime ọ dịka o nwere mmiri ọkụ esinyeghị n'ike. Kenekwenu m unu. Atụrụ m aka na share button nwanne m.